Ama m na sọbụ ga na-ajụ m ala mba, gịnị ka iji n'aka? M ji n'aka awa award o. Mmadụ amadụ m onye biri m award, but m ji n'aka ha awa award. Asịgịrị nọ na award asọ the president, ambassador ndị bottle water, the marketer, prince of content Aba, present an award to Lamba na ahịa. Congratulations. Ke na ya ebiri m award, asị that I'm a prince of content. You biri m award, ama m onye biri m award, but ebiri m award for prince of content, ambassador ndị bottle water, entertainer, comedian, way much, way much. Okay, this I'm some gonna say m fake, oh, fake, lay award, ebiri m award. The trend be m arise be kwanụ m boom be m blow ibe, okay, ọtara, but ebila m award. Way much, way much. Kọpụ unu, kọpụ unu, kọpụ. Oh, very soon, very soon ga-ebu akwa award. Oh, very soon, oh, very soon.